ndị Igbo baa anyị nwere nnekwu nsogbu. Ndị Igbo nwere agidigba nsogbu n'ụwa. Chukwu sef ike agụgie n'ebe ndị Igbo nọ. Ị nwere ike na-ajụ nwaanyị ndị ekwula etu a na-ege ntị. Chukwu kele ụwa ike egwuru ya ebe ndị Igbo nọ. Ọ ya zọpụta nwa anyị. Because problem anyị nwere abụrụ natural ka ọwụ. Ọ bụrụ na ebu mpụta ụwa ka ọwụ. Ịyọba Chukwu si ya biko gbanweelu m ọnọdụ a. Gbanweelu m ọnọdụ a. Etu Hana na Baịbụl si wee yọba Chukwu ya gbanweelu ya ọnọdụ ka ọ mụta nwa. Chukwu nye nwa. Onye bụ Samuel ama bụ prọfet onyere ya. Nsogbu anyị abụrụ ebumpụta ụwa. Na anyị nwa ji aka anyị na-akọsụ problem nke anyị. Onye nke a bịa ọ manufacture problem nke dọba. Promise gị heaven and earth. Wayo ka ọ na-egwu gị. Sino politics. Onye nke a mechaa drọpụ problem nke ya. Etu ka problem anyị si aga. Agidigbam nsogbu. Onye ga-azọ ndị Igbo? Kedu onye ga-azọ ha? O nwere amount of ekpere ọsọ gị kpee. Gịnị ka ị na-ekpe? Chukwu ekechago gị sị gị, this is how we are going to live your life. O wee dịrị gị na mma. Ị rapụzie ihe ahụ agbala gị, divert ya. Then ka isi wee chọọ ka ọ bụrụ problem Chukwu ka ọ. Ka o si wee bụrụ fault Chukwu. Ọ ya fault ka ọ. You are fault. Nene Afghanistan, gbanye Al Jazeera. Kunu nene Afghanistan. This Afghanistan unu na-ene anya ihe a. Today, agbaghị ji Afghanistan, he has God forbid. God forbid. But this Afghanistan ị na-ene anya. Ha enwelugo onwe ha. America na-anabe ha. Britain ebulugo ngwugwu ha na. Onye ọbụla enyenalụ ha efe. Ha na-arịshọpụ na gọọmenti ka ha choose onye ga-achị ha. N'ihe a ka a na-akpọ complete freedom ka Afghanistan na-achọ ịbanye n'ihe ha. Ọ ndị mma ihe ha chọrọ. Onwe ha galụ ntị. Akpọ ha terrorist, kpọọ ha Taliban, kpọọ ha nke a. Ha chọọ ịma fire for fire. Omtele ha enweta ihe ha na-achọ. Agbanyere how many years? How many years ka ha bido maybe ihe ha na-eme? 20 something years. Mana nke anyị ewu emekwa kpam unu ekwuwe okwu ekọnọmi. Eme kpam si na ị na-ebute ọgba aghara, na ị na-ebute ọgụ, na ị na-eme nka. While ọ bụ unu nwa bụ ndị politician na-ebute ọgụ. Sọsọ ihe dị unu mkpa bụ ego allocation. Ego allocation. Si Abuja abịa. Unu a na-atụke the money. One after the other. Unu a na-atụke the money. Onye nwa bụ na Anambra steeti na ọkwa election ka unu na-agbakeri ya na ya. O nwere ọ bụrụ ọ dị mma ndị Igbo no just ka unu maintain kwa that slavery money unu na-enweta from Nigerian government. Social bụ problem unu. Ndị fele na-ada eme. Nye ka ndị wee sị na nsogbu ndị Igbo agidigba metu aka ọra. Ewe necha anya ma Chukwu ekwe na ọ na-adịzi m kwa anyị nwa bụ ndị ahụ na-ekwu na Baịbụl. Na anyị ga-ama ndị anyị oles na ya bịala ọzọ. No mgbe ya bịala ọzọ ka anyị eji wee malụ ndị anyị. Eziokwu ka ọ bụ ụmụnne m. Ụdị omume anyị na-eme gwuru m ike. Mee protest problem. Sit at home problem. Kwuo okwu problem. Condemn ajị ihe na ihe ajị ihe adọrọ mma problem. Nke ọ bụla imelu problem. Sit at home asị na destroy economy. Amụrụ m ebe ndị Igbo si wee nwee economy nwa. Ndị Fulani ndị Nigeria alụchadala onwe ha train ebe train si aga. Lugide sef lụchasị ebe dị everywhere. Tinyekwu aka n'obodo ọzọ kọntrị ọzọ bụ Niger na-abụrụ Nigeria. While na Igbo nwere ebe nke alụrụ alụ. Yet apụtakwa na-asị na ọwọ Nigeria. Yet apụtakwa sị na Nnamdi Kanu na-ebute problem. Na ọ na-ebute problem na o nwere etu o si eme ya. Ekwe unu ejiri ego Nnamdi Kanu bịa na gwa anyị ka esi eme ya. Ka ihe dị unu mkpa kịta bụ politics. Ego allocation ka unu mee election. Emechakwa na election otu awụ n'ezi. Ebe ahụ anọkwa ka a ga-anọ. Rather, I will the worst. Mana o nwere ofu advice m chọrọ inye unu. Ndị na-achị ndị Igbo. Maka na ofu aka lụta mmanụ ozu ọrụ ọnụ. Ụmụazị Igbo na-apụ na-amapụ obodo oyibo. Unu na-ajụ ihe na-eji eme n'obodo oyibo. A na-amasịsị everywhere ịpụta ebe ọbụla ndị ojii nọ n'obodo oyibo. Agada anọdụ that place jee ebe ahụ adị mmadụ 100 ebe ahụ mmadụ 50 bụ ndị Igbo. Ihe a unu na-akọ ọsụrụ ụmụazị Igbo. O nwekwa mgbe oge elu nwa gị esorokwu taa afụfụ ya. Ụmụazị ọ ga-abụ ha gụchaa akwụkwọ na baya o nwere ọrụ ha na-enweta ha mapụta obodo oyibo buru laptọp.
ndị na-azụ ọgwụ a na-azụ ọgwụ na-eje nga, ndị na-apị kọmputa na-apị na-egwu wayo, while ndị ọcha ji brenu ha na-eche echiche etu esi wee je n'anya anwụ, ka esi je n'ọnwa, ka esi wee manufacture ihe dị mkpa n'ụwa. Nke ndị be anyị ewu una condition ozi ndị be anyị ụmụazị be anyị ka a na-apị kọmputa na-egwu wayo. Wayo nwee na-egwu mara na ihe a na-ada meji brenu ụmụazị be anyị ka unu na-enwere idea bụ onyinye anwa Chukwu nyelie oge eji wee na manufacture ihe dị mma nwere ezigbote brain. Unu nwa bụ ndị politishan, ndị ọchịchị, ndị igwe, unu wee divert akala aka nwatakịrị mmadụ tọnụzi anya nwatakịrị awụrụ onye ori. Ị ma na o nwere mgbe oge elu n'ụwa niile a dutu ụdị omume ihe anyị na ha eme na yutu na-eme. O nwere mgbe oyi elu afọ onye Igbo ịza na onye Igbo ka iwe jide ga-akụgbuo gị dekọrọnụ m n'aka. O nwere mgbe oyi elu ịpụtasị n'iwu onye Igbo ejide gị kụgbuo gị akpọ gị onye ori. Because jebe n'ụwa niile, African country niile, ebe ọ bụla ndị be anyị balụ dị a emepe ndị enwe anya dosipụl esolu mebe ihe na-eme. Ewelugo corruption malụ, ọ bụrụ unu amara ka unu malụ na-eti na ihe niile na-eti ọkwa ndị Igbo ka na-etiri mkpu ahụ. Unu amara, unu si na unu na-eme politics. Jide ụmụazị Igbo na-edestroy, jide afa Igbo anwa na-edestroy. Kọrọnọ m n'aka na time na-abịa. O nwere mgbe o ya elu repeat ege na ịbata n'obodo si na onye Igbo ka ịwa kụgbuo gị. Because ama nọ okwu na ụka ka Igbo abịa. Ama na ịda abịa with a good intention. Either na ịbụ na ịdara azụ ọgwụ ịhụrụ guy ka ị na-alụ, which is a very bad afa ka ọwụ. Wepụ kwụsị na ihe ha unu na-eme. Kpochilata na ụmụazị Igbo azụ. Lee elu na ha good foundation. Ihe ha unu na-eme awa ọkọrọkwanụ. O nwekwanụ mgbe o ya elu nwa gị echenjikwuzi afọ ya, onye kwere wee za kweta na onye Igbo ka ya wụ. Ọkwa afọ Igbo anụ nwa na-atọ na onye ọbụla na-ehe elu ndị Igbo. O nwekwa mgbe oyi elu nụ ekwukwana ya ọzọ ịpụtasị na onye Igbo ka egbu akpụrụ gị tinye gị na prison agbalụgodu dat na ihe iji abịa bụ ajọ ihe ka iji abịa. Look at ụmụazị be anyị everywhere. Kedu obodo Jakarta, Indonesia, Malaysia, Turkey, ebe ọbụla anywhere you go ha nọ de. Gịnị unu ajụgo ihe a na-alụ de? Unu nwa bụ ndị politician ijugo ihe a na-alụ? Chineke nna na-enyela anyị aka ka anyị were nwayọ dụọ onwe anyị ọdụ. Unu ejide everywhere na-aghasasị si na unu na-eme politics. Na-eme politics. This Turkey anụ nwa nọ na ya. Ị ma na ebe 10-15 years ago onye gwa ya ga-atọ ka ọ sị gị tọfịa akpa. Today Turkey anụ nwa onye ọbụla na-agbara abịa Turkey. Etu a ka ọ ga-adịkwa Afghanistan anyị na-ene anya. Ọkwa sị gị jee Afghanistan ka enye gị visa Afghanistan, ihe ekwe ka ije. Ihe asị na ị gara eje. Mana enye gị more 10 years. Iya na-enye adachi mmadụ 1 million naira biko nye m visa Afghanistan. Even ndị politicians ya na-eje Afghanistan ka eje mee nke a mee nke ọzọ dị. Ụmụ ha ya na-eje tourist na Afghanistan anyị na ha n'anya. Ọ ndị maara ihe ha chọrọ. Nke unu bụ akwụkwọ okwu eto esi wee nwee nwere onwe. Onye ọbụla apụ gbaa maka eji amara onwe ndị na-asụ oyibo. Na Nnamdi ka na-emetara ya n'onwe etu esi eme bịa n'ụgwọ anyị ka esi eme. Anambra steeti election ahụ na ha amanye enu amatu na unu uwe ogwekwe ewinulu bụrụ gọvanọ na o nwere ihe ọ ya alụlụ unu. As usual. Unu amalụ mgbe obi anọ na-ata eze n'ukpo na anụ ọgụ ime ihe na-eselụ ha ego allocation. Ego na-eselụ ha nwere any other thing. Ata eze n'ukpo si na obi anọ ada atụ kedị money ọfụma na o nwere nke na-elutu ya. Ha wee bido ha wụọ. Ọ bụrụkwa ka esi lụ ụzọ ka ha na-anụrụ ọgụ. Ọ bụrụkwa ka esi wee mee ihe benefit ndị be anyị mbago n'ọkwa ego ntụke. Anyị nụrụ kepu na Ifeanyị Ụba na-abịa Turkey. Ọ na-achọ ebe ọ ya abịa mee campaign. O jere America, o nwere onye ọfụrụ dị ya, the town hall meeting ọ kpọrọ, o nwere onye tọpụrụ ya ọnụ. Ọ nọgide nọchi America pụta. Anyị nụ na ọ na-abịa Turkey. Ka ọ bịa bribe ba ndị mmadụ ego. Ifeanyị Ụba were ego ahụ ị ga-eji wee bribe ndị mmadụ ma ọ bụ na ị chọrọ ka people vote oge in ka ntụnyelụ gị alụ. Ego anyị ga-eji wee bribe ndị mmadụ were ego ahụ ji ebie t-shirt free Nnamdi Kanu kpolie ekponye youth si ha yiru protest be free Nnamdi Kanu everywhere. Ọ gịnị na-eme? A na ha aka ihe aka akụkọ na ihe aka ya emegide na egbuo ha Nnamdi Kanu. Ihe aka ya emegide ha na-ewere ha injection gbagbuo this guy dị ya ma ọ bụ gbaa ya injection the guy adị confused. Ihe ahụ na ha apịtọghala ihe a si na unu na-eme politics na o nwere etu esi eme na o nwere ka esi eme kedu unu ka esi eme ego allocation dị unu mkpa. Unu ejide afọ Igbo na-destroy instead of unu nwee build unu bụrụ destroyer si na-eme politics. Mana o nwere ihe ọzọ nsị ka ngwa unu
ọkwụ na-ejirego Nnamdi Kanu gbanụ mbọ fụ na ndị polisi apụrụkwa n'ụzọ ego na akọsaba ndị mmadụ ego gbakwuonu mbọ mekeshọn ọ nwere mbọsị anyị nọgide ndị mmadụ anụ Fulani wee repụkwa Fulani erepụlụ ewee kidnapụ maọbụ na ekidnapụrụ gbakwanụ mbọ ka anya unu saa anya mmiri ọfụma maka ọkwa nke a ga-esiri okwu amaka nna agbala unu afụgo m n'ime mmụọ datin nwa anwa wee hapụ na nwanne ndị mmadụ ya ejikwa aka zuo unu ike na-arụ ọkwụ na-ejirego Nnamdi Kanu na onwe ka esi eme gwazia na ka esi eme ọ bụrụ politiks ka unu dị bizi elekshọn bụ ihe dị bizi sit at home nsogbu protest nsogbu ikwu okwu na Facebook achụma ọnya ka egbuo kedụzi nke ya eme unu weta ego allocation unu atụ ka ekerie nya ka ndị igwe unu na-ego jipụ na-enwe aṅụrị onye kwu okwu asị ka nwatakịrị na-ekwu ife a ka onye na-ekwu ife a eso gị nwela ana anwa ọ mụ na-ekwu ihe dịrị mụ na unu ka unu na-eli nkwu okwu isi onye na-ekwu ife a mana unu mara amalụ unu afro Afghanistan na ha kwetara by force ndị na-ekwere ọnụ kwetara by force mana times akọ na anyị na unu ọ ga-adị like that ọ ga-etu okwu etu Afghanistan ndụ ọ dị like that because na ihe unu na-edestroy ụmụazị Igbo unu filuo na ụmụazị Igbo onye travel obodo Igbo buru ike pụta unu amarụ na akala aka ande onyinye Chukwu nyere ụmụazị ka unu na-edestroy ewelezi izu ohi malụ ndị Igbo o ihe unu na-achọ ime ihe a onye jee pụta obologolu moto a na-aṅụrị ebe ka o si nweta the money nobody cares na-edestroy brain akala lineage ndị mmadụ ka unu na-edestroy onye ọbụla chọzi igbu onye ori n'ala Igbo anyị nọkwu ya wepụ na aka enwere kpọpụtanụ Nnamdi Kanu anaghị agwa unu ihe ahụ rapụnụ Nnamdi Kanu aka politiks ahụ na-eme ọ ya nyedokwu unu n'eze o ọ ya nyedo unu n'eze